nwere ihe dị iche na African traditional religion na nke ọgbara ọfụ a na-emezi kịta. Some of the most honorable persons anyị maalụ ha na-eme ihe omenala. Ha na-aga ikpe ikpe ana ịhụ ya ọzọ dọba na ana si na ya si asị na ana ga-eme gịnị. Ọ dị ahụ ndị na-eme ife omenala. Mana ife apụzazi kịta ndị oke ite ama na onwe ndị oke ite nọ na Ogbunka. Onwe onye oke ite nọ ya suo ya imi ka anyị bịakpụrụ ya. Ndị na-eme omenala fa na-asọ nsọ, fa nwere nsọ fa nwere nsọ fa na-asọ. Ndị ihe omenala ga-asị gị jide ọfọ, kwụba aka gị ọtọ, enwekwana nke a, emekwana nke a, emekwana. Mgbe ochie amara mma bụ ọkara zukọ eme kịta nọ na nnukwu ife na-ekwu alụ ga-ana na Anambra.